Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ị nwere ike itinye ike n'ime ndụ gị site n'otu isi eche echiche, ma ọ bụ na ị nwere ike ime onwe gị ka ị ghara isi ike site otu isi eche echiche. Ị kwesịghị ị na-eche ma ọ bụ na-atụgharị uche na ihe ọ bụla nke batara n'isi gị. Ị kwesịrị iche echiche banyere ihe ị na-eche maka ya ọ bụrụ na ihe ị na-eche adabaghị n'okwu Chineke. Akwụkwọ nsọ gwara anyị ka anyị tụpụ echiche niile na-ezighị ezi ma dọrọ echiche niile n'agbụ ruo na nrube isi nke Jizọs Kraịst. Ọ na-atụ m n'anya ogologo afọ niile m nọrọ n'ụlọ nzukọ, ma ndụ m adịghị mma, ma ahụrụ m Chineke n'anya, amụrụ m ọzọ, amaara m na enwekwara ike ana m aga eluigwe ma ọ bụrụ na m nwụrụ, ma na enweghị m obi ụtọ, enweghị m ọṅụ ma ọ bụ udo, amaghị m onye m bụ n'ime Kraịst. Enwetụbekwaghịnụ m ozi ọma ọbụla banyere echiche m ma otu, ma akwụkwọ nsọ juru n'ime akwụkwọ nsọ banyere echiche obi. N'ezie, otu n'ime ihe Romans 12 na-ekwu, ọ sị na naanị otu ụzọ enwere ike isi nwogharịa anyị bụ site n'ime ka echiche obi anyị dị ọhụụ. Ịmụta otu esi eche echiche, otu Chineke si eche echiche. Ole n'ime unu na-eche na ha ka nwere ụzọ ịgbagote iche echiche otu Chineke si eche? Ya mere, anyị niile nọ n'ebe a n'abalị a edeela m akwụkwọ 3 banyere echiche obi, tinyere na enwere m akwụkwọ mmụta banyere uche obi. Edeela m The Battlefield of the Mind nke a maara nke ọma, deekwa Power Thoughts nke na-akụziri anyị otu esi eche echiche n'ụzọ nke nzube nke ga-eweta ike n'ime ndụ gị. Ị nwere ike itinyekwu ike na ndụ gị otu isi eche echiche, ma ọ bụ mekwa ka ike gwụ gị site otu isi eche echiche. N'abalị anyị ga-eme ihe ọmụmụ nke 3 nke ihe ọmụma nke a na-akpọ otu echiche gị si emetụta mpụta ihe gị na mmetụta nke ahụike gị. Na mbụ, ka anyị kwuo banyere echiche na nchegbu. Ị ma na ị nwere ike ichegbu onwe gị site n'otu isi eche echiche. Gị bịa gị sị, mba, ọ bụ ọnọdụ m. Mba, ọ bụ otu isi eche echiche banyere ọnọdụ gị. Ma Chineke enyela anyị ọsịsa, n'ezie ọsịsa nke dịkarịchara mfe nye nsogbu ọbụla, ma ọ na-ewe ọtụtụ n'ime anyị oge ndụ ha niile ịmụta ya. Ka anyị lee anya n'akwụkwọ Ilu 3 amaokwu nke 5 ruo 7. Dabere na tụkwasị obi n'ime ma nwee ntụkwasị obi n'ime Chineke site n'obi gị niile na uche gị. Lee, enwere ọtụtụ akụkụ akwụkwọ nsọ nke nwere echiche obi n'ime ha, mana n'ihi ụfọdụ ihe anyị anaghị ahụkarị ha. Ugbu a, mmadụ ole na-eche na ha na-atụkwasị Chineke obi ma ha na-esogbu onwe ha mgbe niile? N'ezie, lee, ha anaghị atụkwasị Chineke obi site n'obi ha niile na uche ha niile. Ha nwere ike iche ịtụkwasị Chineke obi. Echere m ọtụtụ afọ gara aga achọrọ m ịtụkwasị Chineke obi, achọrọ m iche na atụkwasịga m Chineke obi, mana ọ bụ ihe mmepe anya nye mgbe m bịara chọpụta na ruokwe na m ka na-echegbu onwe m ma egwu ka ji m, mana aka m chọrọ ị na-achọpụta ihe niile n'aka m. Mgbe ahụ, n'ezie, atụkwasịgaghị m Chineke obi n'ezie. Dabere na tụkwasị obi n'ime, tụkwasị obi gị n'Onyenwe anyị n'obi gị niile na uche gị niile, ma adaberekwala na nchọpụta na nghọta nke gị. Mgbe a, gịnị ka nke ahụ pụtara? Anọrọla na-atụgharị uche gị gburugburu nsogbu gị niile, na-achọ ịchọpụta ihe na-eme na ihe ị kwesịrị ime. Gịnị mere Chineke? Gịnị mere? Ruo ole mgbe, Chineke, ruo ole mgbe? Anaghị m aghọta Chineke ihe a ji na-eme m. Ịma, naanị jụọ Chineke n'okwukwe, Chineke, onwe ihe ọ bụla ị chọrọ ka m mara ebe a, gosi m ya. Ọ bụrụ na o nwere ihe ị na-achọghị ka m hụ, egosikwala m ya. Anyị nwere otu ihe ime mgbe anyị nwere nsogbu. Nke a bụ ikpe ekpere ma tụkwasị Chineke obi. Kpee ekpere ma tụkwasị Chineke obi. Ugbu a, ama m na nke a dị mfe ikwu karịa ime ya. Dev gwara m n'afọ ndị gara aga, sị, gịnị mere ị gaghị ewere mkpa gị nyefee Chineke ma tụkwasị ya obi? Gịnị mere ị gaghị enyefechasị mkpa gị ma tụkwasị Chineke obi? Ọ dị mma, achọrọ m ime ya, mana enweghị m ike ime ya n'ihi na aghọtachaghị m ihe m nọ na-akụziri gị n'abalị a. Nke a dịrị ndị ụfọdụ mfe karịa ndị ọzọ, mana nke a bụ ihe ịma aka n'ihu nye ọtụtụ mmadụ n'ime anyị karịa mmadụ ole na ole. Ma akwụkwọ nsọ na-aga n'ihu ikwu sị, ọ bụrụ na anyị ga-atụkwasị obi n'ime, dabere na Onyenwe anyị, ma were obi anyị na uche anyị niile tụkwasị na ya, ghara ịdabere n'ọhụhụ nke anyị na nghọta nke anyị.
ma na-achọ iru ya n'ụzọ anyị niile, ma ọ ga na-eduzi, gbazie ma mezie ụzọ gị. Ma ahụrụ m amaokwu nke ọzọ n'anya: abụkwala onye amamihe n'anya nke gị. Nke ahụ masịrị m. Anyị amachaghị ihe nke idu ndụ anyị. Anaghị m achọ ịkparị gị, mana anyị amachaghị m ihe ruo nke ị na-eme ka ije ozi a na-aga n'ihu. Amatara m ụbọchị a ịma na akwụkwọ nsọ si na Chineke na-ejigide ihe niile nọ n'ime ụwa site n'ike nke okwu ya. Ugbu a chee maka nke ahụ. N'ime ụwa a niile, ejigidere ya ihe ọbụla n'ọnọdụ ya, n'ihi na Chineke si na ya nọrọ ebe ahụ. Ya mere, echere m banyere ya dịka ọ dị mma ọ bụrụ na nke a bụ Chineke na nkeji abụọ, mana ihe niile nọ n'ije ozi a, nkụzi niile, achọrọ m nzisa niile, achọrọ m ihe onyonyo, redio, ego niile, ma ndị a na-ewe n'ọrụ, ma ihe niile na-aga n'ihu. Ụlọ ọrụ anyị dị 18 gbaa ụwa gburugburu, na 800 bụ ndị anyị were n'ọrụ, na ụlọ anyị niile, na ihe niile na ihe ndị ọzọ. Ọ bụrụ na Chineke gara pup ihe niile ga-emebi. Olee otu onye ọbụla n'ime anyị ga-esi mara ihe nke ọma ị na-arụ ihe ndị a niile ya na-aga n'ihu? Ma Chineke arọpụtarala anyị ụzọ ka anyị ghara ị na-atagbu onwe anyị n'ahụ mgbe niile, na-enwe nsogbu nke ahụike nke pụtara ihe mgbe niile, nke isogbu onwe butere site na naanị ịtụkwasị ya obi. Hibru 4 amaokwu nke 3 na nke 10. Ma anyị ndị kwerenụ na-ege ntị, na-atụkwasị obi, ma na-adabere na Chineke, na-abanye n'ezumike ya. Dịka nkwubi okwu ya na ndị na-ekweghị agaghị abanye n'ezumike ya. Mgbe ọ sị, ana m aṅụ iyi n'iwe m na ha agaghị abanye n'ezumike m. Ma nke a ka o kwuru n'agbanyeghị na ọ rụzuola ọrụ ya, ma kwado ya, na-echere ndị niile ga-ekwere site n'okike nke ụwa. Ugbu a, ikwere na-esite n'okwukwe, mana ọ na-esitekwa n'echiche anyị. Ekwenyechaghịrị m Chineke. Ọ bụrụ na adịghị m eche na Chineke nọ na nke a, ọ ga-elekọtakwa ya. Aga m eche nke ahụ site na nzube. Agaghị m eche na-ele anya na echiche ahụ ga-abịa daba n'isi m. Na nzube, enwere m ike iche, agaghị m achọ ịma ihe ọ dị ka ya na ndụ m. Ekwenyere m na Chineke na-arụ ọrụ. Nke a bụ otu n'ime ihe ndị na-amasị m, iche echiche na ikwu. Achọghị m ịma ihe ọ dị ka ya. Ekwenyere m na Chineke na-arụ ọrụ. Ịma, mgbe ị nwetara mmeghe ụzọ n'otu ntabi anya, nke ahụ apụtaghị na Chineke kpebiri ịrụ ọrụ n'ime ọnọdụ gị n'oge ahụ. Ọ nọ nnọọ n'ọrụ mgbe niile. Ugbu a, n'otu ntabi anya, gị nweta mmepe ụzọ. Ugbu a ka anyị kwuo na Chineke nọ n'ọrụ. Ugbu a, n'ime ndụ m, nke ahụ ọ na-atọ ụtọ. Ugbu a, ọ sị na ọ rụzuola ọrụ ya site n'okike ụwa. Nke a masịrị m ime otu ihe. Anyị anaghị eche Chineke ma otu ime ihe ọbụla. Emechaala ihe niile. Naanị ihe anyị kwesịrị ime bụ ikpe ekpere, nara ya site n'okwukwe, ma debe ezi omume ruo mgbe anyị ga-ahụ mpụta ihe ya. Bịanụ ka m kwuo ya ọzọ. Anyị kwesịrị ikpe ekpere, anyị kwesịrị idebe ezi omume, nọrọ n'okwukwe, ma tụkwasị obi, kwerekwa na Chineke nọ n'ọrụ ruo mgbe anyị nwetara mmepe ụzọ anyị. Ihe niile si n'aka Chineke na-esite n'okwukwe na ndidi abịa. Anaghị enweta ya site naanị n'okwukwe. Ị ga-ekpe ekpere ma cherekwa. Enwere m ike ikwe gị nkwa na ị ga-ekpe ekpere, ị ga-echerekwa. Ma ọ bụrụ ekpere, ịma, anyị nwere ike ikpe ekpere ma nweta ya. Anyị agaghị inwe nsogbu ọbụla n'ịtụkwasị Chineke obi. Ma mgbe anyị kpere ekpere ma anyị cherekwa, ma anyị ahụghị ihe ọbụla ka ọ na-eme, mgbe ahụ ka onye iro na-agbalị imeju echiche obi anyị na ihe ụfọdụ. N'ezie, Chineke ahụghị gị n'anya. Ị nọ na mmehie. O nwere ihe ọjọọ ị mere. N'ezie, nke a ga-emekwara gị. Mgbe ahụ ka ị kwesịrị imepe ọnụ gị amara mma dị nsọ. Bịanụ, ma ị kwesịrị ịsị, Chineke nọ n'ọrụ na ndụ m ugbu a, ma aga m anata ihe niile nke Chineke kwere m na nkwa. Ịtụkwasị Chineke obi na-eme ka anyị banye n'ezumike ya. Ịma, ezumike abụghị ịkwụsị ọrụ. Ọ bụ izu ike dị ka ị na-arụ ọrụ. Mmadụ gwara m, ị na-ada nnọọ jụụ mgbe ị na-akụzi ihe. N'ezie, ọ bụ otu ọ dị. N'ihi na ana m arụ ọrụ,
mana ana m enwe ezumike n'ime Chineke dịka m na-arụ ọrụ. Ana m atụkwasị ya obi n'okwu ọzọ ọbụla agaje ịpụta n'ọnụ m. Ee, amụọna m ihe kwado, amụrụ m nnọọ ihe nke ọma, ma atụfuru m ọtụtụ oge ị na-agụgharị ihe ndị a, mana n'eziokwu amaghị m ihe ọzọ nke gaji isi n'ọnụ m apụta. Ya mere ana m atụkwasị Chineke obi, ana m atụkwasị Chineke obi maka iru ọma, ana m atụkwasị Chineke obi maka ndị mmadụ ndị ga-abịa, ana m atụkwasị Chineke obi maka nzọpụta, ana m atụkwasị Chineke obi ka onyinye dị mma. Ihe ọ bụla nke anyị na-eme, ọ bụrụ na anyị tụkwasị Chineke obi, anyị ga-eme ya n'ezumike. Ugbu a, ọ bụrụ na m nọ n'elu ebe a na-eche ihe ị na-eche banyere m, ma ọ bụ na-atụ ụjọ na enwe onye ga-abịa, ma na-atụkwa ụjọ na anyị ga-esi ebe ala na-enweghị ihe anyị nweziri, na-atụ ụjọ nke atụ ụjọ nke ọzọ, aga m anọ na nnukwu ọgba aghara. Mgbe m bidoro izisa ozi ọma ọhụrụ, ana m enwe ụjọ. Ana m agwa gị, onwe onye ọbụla nke ghere ughere ma ọ bụ lere anya na elekere ya, ma ọ bụ onye buliri pụọ, obi m ga na-ama jijiji, ya dị m ka ọha ahụghị m n'anya. Mana aga m agwa gị na anọ m na-arụ ọrụ na mpụta ihe, mana ana m arụkwa n'ime. Ọ bụchaghị nsogbu. Ị nwere ike ịrụ ọrụ na mpụta ihe, mana ị ga-arụsi ọrụ ike mgbe ị na-ezu ike n'ime. Bịa, nwere onye nọ ebe a n'abalị a. Ọ bụrụ na ị na-enwe ezumike n'ime gị, ị ga-arụsi ọrụ ike na mpụta ihe, ma ike agaghịkwa agwụ gị. Amen. Ịtụkwasị Chineke obi. Anọ m na-eche nke a n'oge ndị a. Nke a bụ ihe kachasị na-achụpụ nchekasị n'elu ụwa. Naanị isi ịma Chineke. Amaghị m ihe m ga-eme n'ime ọnọdụ a. Ọ bụrụ na enweghị ịchọ ka m mee, gị gosi m. Ọ bụrụ na ị gosi m ihe ọbụla, agaghị m abanye n'oke ọrụ nke anụ arụ na-achọ imezi ihe m na-amaghị otu m si emezi ya. Ana m atụkwasị gị obi, mana aga m aga n'iru ị na-akpọrị ndụ m, gị na-arụzi ọrụ na nsogbu ahụ. Nke ahụ edoghị gị anya, akwa ya? Ugbu a, ma echere m na ọ bụrụ na m ga-atụkwasị obi m na mkpụrụ ọgwụ, wee na-ere ya dịka ntụziaka, mana n'eziokwu enwebeghịkwa m ya, mana ana m enweta ọkara otu karama nke ga-ejupụta na mkpụrụ ọgwụ nke ntụkwasị obi. Ma ntụziaka otu esi aṅụ ya ga-abụ na-aṅụ ya mgbe ọbụla ị chọrọ ya. Agakwaghị enwe aṅụ feele ya n'ọgwụ a. Ihe ọ ga-ebute bụ ọṅụ, udo, ezi omume. Amen. Were ntụkwasị obi. Nchegbu nke sitere na ndọkasị arụ nwere ike ịkpata ọtụtụ ọrịa nke anụ arụ, itinye akwara na nsogbu, isi ọwụwa, iku ume ọkụ ọkụ, obi iti eti, akwara ọzụza, nsogbu afọ ọzịza, afọ mkpọchi na afọ ọsịsa. Nwoke atụwali nwaanyị ime, nwaanyị ahụghị nsọ ya nke ọma, ịda mba n'obi, hụrụ atụ n'anya. Nchekasị na-esite n'echiche na-ezighị ezi. Chineke hụrụ gị n'anya. Ọ ma maka nsogbu gị tupu nsogbu ahụ abịakwute gị. O nwere ike ịbụrụ gị ihe mgbagwoju anya, mana ya onwe ya ọ bụrụ ya ihe mgbagwoju anya. Ma Chineke nwere atụmatụ wee nye nke a maka mmepe ụzọ gị na nnapụta gị. Ma naanị ihe ị na-eme bụ ịga njem ka ọ pụta ìhè, ma na-echere ya ka ọ pụta ìhè. Mana achọrọ m ikwu nke a n'abalị a, na ị kwesịghị ihi ụzọ otu m si hie. Ị kwesịghị ịnọ na mgbagwoju anya n'oge niile ị nọ na-echere, ma na-enwe obi ụtọ naanị mgbe ị nwere mmepe ụzọ a. Ọ bụ ihe nzuzu ime nke ahụ, n'ihi na ọ bụrụ na ị nweta ihe ị chọrọ ugbu a, ọ gaghị ete aka. Otu ihe ga-abịa mee na ndụ gị, gị wee baa ahụkwe n'ọnọdụ ahụ niile ọzọ. Ana m ekwu eziokwu? Ma ịma ihe mere? Ma njem anyị na Chineke, ọ bụrụ na anyị nọgidesi ike n'ime ya, ọ na-agbanwe anyị. Mana otu n'ime ihe ndị anyị ga-enweta n'ime ya ma oge na-aga bụ, ị ga-ebido na-amụta otu o si bụrụ ihe na-abaghị uru. Ị na-echekasị banyere ihe nke na-enweghị ihe ịma ị ga-eme banyere ya. Mana echeghị m nnọọ na anyị nwere ike izi ozi ọma ọbụla nke ga-eme onye ọbụla ka ọ ghara ị na-enwe nchekasị ruo mgbe ha merụrụ ya, ya eju ha afọ, ike agwụ ha banyere ị na-enye onwe ha nsogbu. N'ikpeazụ ha enweta mkpughe ahụ na nke a bụ ihe na-abaghị uru, na ọ dị ka ị nọ n'oche na-anyagharị ụbọchị agwụ, mana onwe ebe ọ bụ ebu ga-aga.
o nweghị ebe ị ga-aga. Ihe ọbụla dị ka echiche ọjọọ ma ọ bụ nke na-abụghị nke si n'ebe Chineke nọ nwere ike iwepụga ike anyị. Anyị ga-ekwu n'abalị a banyere echiche na-ewepụ ikikere na echiche na-enye ikikere, n'ihi na ike agwụla ndị Amerịka. Ike agwụla ha. Ọ bụrụ na m ajụọ n'abalị a, mmadụ ole n'ime unu na-enweghị ikikere nke ha chọrọ maka ụbọchị ndụ ha niile? Aka ole ga-ala elu? Ọ dị mma, Chineke m. Nwanna, lee, nwere ohere na n'otu a m ha ahụ dị m mma karịa ụfọdụ n'ime unu ndị dị afọ 20, afọ 30, afọ 40. Ọ bụkwaghị n'ihi na enwere m iru ọma. Ọtụtụ ihe ndị na-enye anyị ikikere na-esite na ihe na-eme n'ime ndụ anyị. Ọtụtụ ihe na-akpata ikikere na-esi n'ime anyị apụ sitere na ihe ndị na-eme n'ime ndụ anyị. Di m nwere ezigbo ahụike nke gara ịbụ ihe mkpasu iwe. Ọ pụtaghịkwa na ọ bụ n'ụzọ jọrọ njọ, mana ana m achọ ikwu dịka ma ugbu a o nwere oyi. Ọ bụ ihe siri ike nke ya onweghị nwetadị ihe dị otu ahụ. Ma n'ezie, ọ bụrụgodị na ọ na-eme, n'ihi na mgbe ụfọdụ ana m enweta ọrịa, m sị ya na ọ na-emesi m ike. Ya sị, nke a mekwara m n'izu gara aga ruo ụbọchị 4. M sị ya, gịnị ka i jiri gwa m? Ngwa, na onweghị ihe ị ga na-emeli maka ya ma ọ bụrụ na m gwa gị. Ma ọ na-aga nnọọ. N'ezie, abalị bịa ma edina n'oche m, Dev nọ na-agagharị na-eme ihe ndị ọzọ. Ọ ga na-agagharị, ọ na-adị nnọọ mma. Mana n'ụtụtụ a chetara na asị m na mụ na ya alụọla afọ 48. Naanị ugboro 2 ka Dev sị m na ọ hụghị mmadụ n'anya. Ikikere ole ka ị na-atụfu ị na-akpọ ndị mmadụ asị? Bịanụ, ikikere ole ka ị na-atụfu ị na-ewe iwe? Ikikere ole ka ị na-atụfu ị na-eme anya ụfụ? Ụbọchị ole ka ike gwụrụla gị ruo ụbọchị ahụ niile n'ihi na ihe ụra n'abalị fotere ụbọchị ahụ, n'ihi na iwe na-ewe gị banyere mmadụ gị laba ụra? Onye ahụ ị na-ewere iwe dina gị n'akụkụ n'abalị ahụ niile. N'ezie, enwere m ike ịgwa gị abalị ole n'oge gara aga, ekele dịrị Chineke, ogologo oge gara aga, aga m ehi n'ute nkịtị n'ihi na iwe na-ewe m n'ebe Dev nọ m laba ụra ka m ghara imetụ ya ahụ. Anaghị m emetụ gị ahụ. Echedila na mụ na gị ga-abịa imicha ọnụ n'abalị a, n'ihi na ọ gaghị enwe isi n'abalị a. Iwe na-ewe m ebe ị nọ. Abalị ole ka m nọrọ n'ịjụ oyi, jụọ ezigbo oyi, n'ihi na o werela akwa ndina wee kpuchie onwe ya. Adịghịkwana m na njikere ịyọ ya. Anaghị m ayọ gị ihe ọ bụla. Ya bịara ụbọchị echi, azụ egbuwe mgbu ya na isi ọwụwa na olu mgbu. Ike agwụcha m ruo ụbọchị ahụ niile. Dev bịa si nakwa ndina bulie na-agụ egwu na-asị ekele dịrị Chineke, ya pụọ gaa na-agba egwuregwu gọlf na-enwe ọṅụ. Ịma, o were m ọtụtụ afọ tupu m amara ya na nke a bụ ihe nzuzu. Ma ịma, mgbe ihe wụ ihe nzuzu na-adịghị mma, nwanna ya nọrọ na-eme ihe ahụ, eme ya mgbe niile, na-eme ya mgbe niile na ndụ anyị niile, na-eleghị anya na ihe ọ na-apụta. Ọ bụrụ na ihe ị na-eme anaghị arụpụta ọrụ, kwụsị ime ya. Iche oke echiche banyere ndị mmadụ na-ewere ikikere anyị. Iche oke echiche na-ewere ikikere anyị. Chineke gwara m otu oge si, nsogbu gị bụ na ị na-eche echiche nke ukwuu. Nyochasị, anya ụfụ, obi ilu, mgbakasị ahụ, echiche ịkwụ ụgwọ. Ọ bụrụ na ị chọrọ ibulite ikikere gị, mezie otu i si eche echiche. Ugbu a anaghị m ekwu na ọ bụ naanị echiche, o nwere ike nwekwa ihe na-eme gị n'ahụ gị. Anyị ga-ekwu banyere ihe ụfọdụ ndị ọzọ ma emesịa. O nwere ike ị naghị eri nri nke ọma, nke a nwere ike ime gị na-arịa ọrịa mgbe niile. Mana ọtụtụ n'ime ya, n'ezie, echere m na m kwuo ya na ọ ga-adị mma, bụ ị nwere ike ị na-emezicha ihe ndị ọzọ
mana n'ime gị ijupụtara na ihe ndị na-ezighị ezi, obi ilu, mkpọrọmasị na ihe ndị ọzọ. Achọghị m ịma ihe ọzọ niile ị na-eme, ị nwere ike inwe ike ọgwụgwụ. Amen. Jọn isi 10 amaokwu nke 27. N'ezie agaghị m akwụsịnwu ya. Enwere m n'ọtụtụ mmadụ ndị na-akpasu m iwe, ma enwere m ọtụtụ nsogbu. Ị gaghị akwụrụ n'ebe ahụ na-asị m na m kwesịrị inwe obi ụtọ ọ bụrụ na ịnụ maka nsogbu m. Ị maghị ụdị nsogbu nke m nwere, o nweghị ihe ịma banyere ya. Ọ bụghị n'ihi na m na-akwụ ebe a na-eme nke a bụ na enweghị ihe ndị na-eme n'ime ndụ m kwa. Amen. Ọnwa 3 na ụma gara aga ewepụgara ukwu m were megharịa ya. Ha chawa ya, wepụ ya, tinye m nke ọhụụ. Ma ọkwa m dị ihe a. Anọ m n'oche ndị ngwọrọ otu izu, ha enye m osisi. Ka otu ụbọchị gasịrị, m jide ya n'aka na-aga, ha sị na m ekwesịghị ibu ya, na m kwesịrị iwere onwe m dabere na ya. Mịma ihe mere na echere m na otu ụzọ n'ime ihe ndị m ji nwere onwe m ọsọ ọsọ bụ na ihe niile nke ha gwara m emere m ya. Enwere m ezi agwa, achịrị m ọchị nke ukwuu n'oge ahụ. Mgbe ahụ echere m naanị ịchị ọchị ahụ nyere aka gwọọ m. Enwela agwa ọjọọ na ihe niile nke na-eme n'ime ndụ gị. Na-ekele ekele n'ihi ihe ọma ndị na-eme na ndụ gị, ma na-atụkwasị Chineke obi ka o nwee ike mee ihe ndị nke ọzọ. Udo m ka m na-ahapụrụ unu. Jọn isi 10 amaokwu nke 27. Udo nke m ka m na-enyefe unu ma na-ahapụkwara unu. Mgbe mmadụ na-enyefechasị gị ihe, ọ pụtara na ọ na-enyefe gị ya n'uche ya. Jizọs sị, lee, n'echiche obi m, otu n'ime ihe ndị m na-ahapụrụ unu bụ udo m. Ọ bụghị dịka ụwa a na-enye ka m na-enye unu. Ekwela ka obi gị nwee nsogbu, ekwekwala ka ha tụọ ụjọ. Ekwela ka onwe gị nọrọ n'ụjọ na-ama jijiji, ma ekwela ka ị nọrọ n'ụjọ ma ọ bụ na mmegide ma ọ bụ na ịnọ n'egwu. O nwere ihe ruru m ime. Chineke sị, lee, enyela m gị udo. Ọ bụrụ na ị nwere Kraịst n'ime ndụ gị, mgbe ahụ Mmụọ Nsọ bi n'ime gị. Mgbe ahụ ị nwere mkpụrụ niile nke Mmụọ Nsọ nke bi n'ime gị: ịhụnanya, ọṅụ, udo. Onye ọbụla kwuo, enwere m udo. Ị kwesịghị ịga n'iru ị na-ekpe ekpere ka Chineke nye gị udo. Ị ga-ekpe ekpere ka Chineke nye gị echiche nke ị ga-eji tinye udo ahụ nke ị nwere n'ọlụ. Ana m agwa gị, ọ bụ eziokwu. Echere m ọtụtụ oge anyị na-adọkasị onwe anyị na-ayọ Chineke ka o nye anyị ihe ndị anyị nweburu. Amụrụ m ndị Filipaị 4 amaokwu nke 6 ruo na nke 7. O so n'akwụkwọ ndị m hụrụ n'anya. N'ezie, ana m eche maka akụkụ akwụkwọ nsọ kwa ụbọchị. Echegbula onwe gị ma ọ bụ nwa ụjọ maka ihe ọbụla ma ọ bụ ọnọdụ ọbụla, mana n'ime ihe niile, site n'ekpere na ayịyọ na ekele, na-eme ka Chineke mara ihe niile ị chọrọ, ma udo nke Chineke ga-abụ nke gị. Ma hụkwara m Abụ Ọma isi 37 n'anya. Amaokwu ndị nke mbụ ya, ọ sị, adọgbula onwe gị maka ndị ajọ omume, ma a ga-egbutu ha n'oge na-adịghị anya dịka ahịhịa. Anọ m na-agụ nke ahụ otu ụbọchị, m sị, elee ihe anyị ga-eji na-ewe iwe n'ihi ihe ndị na-eme n'ụwa taa. Ana m ekwukwe na anyị agaghachi ịma ime ihe ndị anyị kwesịrị ime ihe ruru anyị n'aka ime, ịkwụrụ n'ụkwụ anyị banyere ezi omume. Mana agaghị m atụfu oge m n'iwe iwe na ichekasị banyere ihe niile nke onye ọbụla n'ebe ahụ na-eme. Aga m na-eme ihe m chere na ọ bụ ihe ziri ezi, na-echere mgbe opi ike ga-ada. Ịma, anyị ga-achịkwata nwa echiche anyị ma ọ bụrụ na anyị kwenyere na ka anyị na Mmụọ Nsọ Chineke na-arụkọta ọrụ ka ọ kụziere anyị otu esi eme ya. Anyị kwesịrị ịma ama ihe banyere ijide echiche anyị na ịtụfu ihe ọbụla na-adịghị mma, ma na-ekwupụta eziokwu Chineke na-enye onwe anyị n'ụbọchị taa. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.